If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First, Metal of Ebona the 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or at Ebona the 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp 080-6579-6599. Because can I be able to with your names for the sake of the audience? Can I forget that? Okay. Because your position now, after buying a keta. Okay. Because in waking Ekowalo or Hanese, some of the challenges if I buy any fair, I know Anambra. Some of the challenges in Ogid that is this dealers, plank dealers in Nafia. I want to know China. China. But I not try as much possible. Now, okay. Can see a member can prevent Yoko and even on the fire service no Anambra, Kadukun has a mapa because now OEC Bonkum we can catch him quite easily. Well, even like I'm not one time with it. People went to Opat Abarela, those are lost. I'm the queer. Okay. Whenever I have work, I'm not the guy when I make queer. Because of time I have to run out of okay. So I never pretend to buy. I'm not a cigar. We don't have to cigar. All fine. Okay. So I listen together. Okay. Do them in Obiaba. I'll do it. You was young, was out for the day. Only Banan, pass around it. Okay. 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 So, Sakai, I Batana, Yenem and Anambra today. Udoga Achi security outfits. Now I'll be on board. And a lot of people, governor, Maka, all of Analo. And Wapandena ase say Jekwanwayo, see Walonwayo based on Kahali immigrant the innocent people at the end of the day. So can you take now Udoga Achi now all of Analo Anambra State? Well, I'm like I'm a yes. More of as you come to the park. If you're in Amaro, Hallelujah, you don't have to go now. And then we experience. Now I'm open to Mado. You don't know no good or Salova. I couldn't never know. For Homa, over half Mado. Go off a man, but I'm sure. Mother, no, I know my community offense. Then, come on, you get it. It was a lot, nothing. It was a lot, only. It was a lot, only a woo. I'm a Soludo, I'll try about 2000 on our try of Mother. I was dismissed. More especially Ugwunwasoike Ogid. Yes. If I even have a ban as of now, not the way. Yes. How to go in. Dear Maka, we are one, we are a part of the office. You take us in job and down there. You do one in
If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First, Metal of Ebona the 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or at Ebona the 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 08039167049 or you WhatsApp 08065796599. Kedu ndị bụ Nigerian Jews? Ọ bụ ndị be anyị ndị Igbo. Ndị Igbo ji iwu kelee. ọgwụ ndị eze nwanyị mmadụ soro mpantị mmadụ ebe niile ọfọ ịpụta n'afịa ebe bụ na mgbagwo mpụ ebe mgbagwo a n'otu ọchị paanị dị inwe certificate onye ọbụla ga-ele ụdị ngwongwo anyị certificate iji gosi na nwe shọti iji gosi na ọrụ ọ na-alụ ya na-alụ ọfụ shọp ya egburu mmadụ ya emere ihe egbu mmadụ ọnya nke nsogbu arụọ abịakwa na ihe gbasara ndị dibịa some people na-asị na otu esi esokwu ya na o nwekwa ike affect culture because ị na-anya ịfụ na esil Okija shrine nwe shrine asịsịl na Okija because of maybe Yahoo and some other oke ite in particular ma ụlọ ụka nke asịl kwuru na Mkpọ maka oke ite akwa still so ọ na nwere ka ihe niile a ga-esi wee affect our tradition as ndị Igbo. onwere ife ga-eme na tradition aka ife dị mkpa na ndị okwu na nwere arụsị unu ga-ama onye na-edo arụsị n'anya mara ụdị mmadụ ọ bụla like Okija akụkọ na-akụ na ya na-eri nne eji na okomoro mana anọ m na-akụ ihe a na-akụ ndị ọbụla ndị onwere obodo na-enwere arụsị nke ndị ozi nke kpazi ego na-egwu aja na-egbu anyị nso nso onye mezi ego akpọ anya na-arụsị onye ọya hazi arụ asị na arụsị iwe ozu anwa onye nsogbu ọ dị wefasi osu ya ozi ọrụ nke ọ bụrụ na enwe arụsị onwere obodo na-enwere arụsị obodo ọbụla iche ihe akpa arụsị ndị ndị na-efi maka na efọ ndị na-efi eme mma na eziokwu efọ ndị ụzọ ahụ na-efi egwu ndị mmadụ. So kekwanụ ka gọọmenti ga-esi ọma ndị bụ ndị ezigbo na ndị bụ ndị ajị ya. Yes, etu esi ọma wee afọ haba agụgụ na-eme nchọpụta dị iche iche na dị ọ dị Abuja na-eje various places ka ya na nchọpụta because ife mere adịghị ezu ezo ife mere adịghị ezu ezo because na ebe ọ bụ na ajị ife dị adịghị ezu ezo ife ewere eje okay ngwa nke njize nke a wee mechibe ihe siri ike na Nigeria today onye ọbụla na-akọ ka ekwu nsi manage business wise kedu ka nsi eme economically a na-ekeretu nna because na o nyere ndị Igbo agụgụ isi obodo kọmishọn na-adị njọ pụta igwe ya obodo ewe oge nwe ọbụla oge oge ọba agwa anyị na-arụ ha chikwa ọba agwa anyị na-arụ n'obele because na mgbe m gosiri last 2 years agbasara na chibu isi ala ọ bụrụla anyị nchọzi na-arụ ma Chinefo ọ na-aba anyị na-arụ Chinefo ọ na-aba anyị na-arụ onye ọbụla mmazi alụ ebe ọ ga-ejerebe na-ekonomize onwe ife ọbụla ọ ga na-eme na ọ dọta o nwee ike fiksi onwe ebe ọ na-eme ọgụba arụ na-agba mbọ ka ife ọ na-eme ka si na-ewe na-eri nri n'otu ije na mmadụ nke maka ife ọ bụla mmụaka ana mmadụ nke ha ezi bịa mmụaka ọrụ nwee sọntị ndị na-anụwa ama nwe efe maka chọrọ ibute ego overnight onye abụ na be anyị dịkọrọ so now I went to there na ịkwọ ebe a
anyị gwọtara njisi ebe a. Okay. O nwere ụzọ mmiri na-esi Ugwunwasoike na-esi ọkwa ebe a. Mmiri na-esi Ugwunwasoike. Ọ bụ na gọọmenti enyela aka aka abụla gọọmenti. Rodo ndị a na-akwa anyị na-akwụ ụgwọ anyị. Ọ bụ na gọọmenti enyela aka dị ebe a. Erosion control. Okay. Ka control ya ka mmiri na-abịa na fọs mmiri ndị afọ ebe a isi ya nọ. Isi ya yi okete ebe a. Okay. Okete akpata ebe a. Ebe mmiri si aba saịdị. Ndị ebe a enwere nnukwu omi dị ebe a. Na anyị na-arụbụ ya aja taa ọ dị mpe. A na-akabakwa ya aja because anyị ji otu ewu simenti. Na ego na-atụkwa arụ. So ọ bụ na enwe ihe dịka catchment pits gasị nwee ike ebe ndị mmiri ga na-aba gasị ọ ma nyela aka. Ọ yi onye ka mana nwe ebe a bụ acha na elele ọ na-aga gota. Okay. Ozugbo ije na-apụ na-agba. Because ifo nsogbu ụzọ a mmiri enwere atlet. Ọ bụ na ada ụmụ saịdị ọkpọrọ okwu ike onye ebe a ọkwụsị ebe a ọ na-ebe a dị eri. Okay. Ndị isi fọs na-abịa n'obodo. Nwere good message ị na-enye gọvanọ Chukwumacha Soludo. Ndị mbere ya isi bụ na ọ ga-adị ya mma. Sekọnd tọm, ị na-anya isi m ifu okpu egwu. Na mụrụ m na ị ga-abịa. Uwe kpuru ya. So ọ igosi na ankwe n'azụ. Sekọnd tọm n'oge ochie. Onye akarazi arụ bụ na ife ogige na ogige n'isi. Ndị ọrụ ozi ite afọ ọkụbara fụna anyị na-egbu ya ọkụbara fụna ndị a na ọrụ ya na-alụ ya dị ise ọ na-ebe usoro anyị dị n'otu ibe otu a na-akpụ n'ọnụ na nke a mere mgbe gara aga a na-akpụ na orezi ala a na-akpụ na ndị anwa nso nwere mere ndị na-eme ibe nọ n'ime ọfịa ebe anwa na ndị abara n'ọfịa ejegwugbo ngwanụ thank you so much sir. Lutekwala ọha na eze afa gị ọzọ sir. oge aba mgbochi Nworah Okafor Udo Ogidi daalụ anyị kene daalụ sir. Inuwa ụwa niile If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First, Metal of Ebona the 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or at Ebona the 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 08039167049 or you WhatsApp 08065796599. Kedu ndị bụ Nigerian Jews?